ihe na-egbu mmadụ bụ ọnwụ. Ọnwụ bụkwanụ mmụọ. Ọ bụkwanụ otu mmụọ na-egbu mmadụ. Mana ọnwụ nwere ndị akaebe abụọ: ọrịa na ihe mberede. Ọnwụ nwere nwanne ya nke ọ tọrọ. Ihe amaghị awụ afọ ole o ji tọrọ ya, ọnwụnwa. Biko achọrọ m ka anyị weta ọnwụ ka ngwugwu ụgbọ atọ ya mara ihe dị ya n'ime. Mana ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Afọlafọta Ifeọma. Anyị na-arịọkwa n'afọ shia ya fọpụrụ anyị ụchụ, fọpụrụ anyị ekworo, fọpụ anyị ukwu, fọpụ ụbịam, fọpụ ụtụrụ. Anyị si ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atara azụ anwụna. Anyị si ebe bere ugo ya bere nke si ebe bere nkụ gbaa ya. Anyị si ka ọ kwụrụ m ya na anyị mịarụ ide anyị, Ifeọma ya mee nke ọjọọ ga-anya anya. Ise. Ọnwụ. Onye Igbo mgbe ọbụla ị pụtara na ali dịka mmadụ n'ala Igbo, gala eme ụmụ ihe ndị na-adịghị mma, ndị mmadụ na-ejighị maka ọnụ mmụọ ọnụ mmadụ. Akpata ụka gị ebe ọbụla kpatara ụka gị, a na-akpọlitechi mmụọ. Mgbe ọbụla ha nọkọtara mkpekọrịta, kpee ya ikpe. Ihe ọbụla mere ga-emeta ihe ikpe, kpee ya ikpe. Onye ọbụla etinye ọnụ, ọ dịghị mma, ọ dịghị mma, akụ gị gbam. Biko okwu abịa m ite ya mmanụ. Ozi a si olu okoro na-apụta. Ojiọfọ kelere Igbo. Abịa mma n'uwe Igbo.